onye brabia wa ya la moko wure jo mo na jo madu pe gra mi anu mula de mana ho fan ị ga-agbaga fan ụmụ aji bebe ị ga nga ndị mmadụ agbaga fan fan na-ekuje ga ha ntụ agbaga ka m ebido uwe gị gbanyọ ya bido uwe God have ka abalị nya mgbaga fan waka otu ka ọ chigide mgbakọta chi ihu gị gbanyọ ya ya bido waka ha ga-achị gị aka na nrọcha gị n'ihe Oga landlord. Oga landlord. Ka ekwenu ka ibu fan n'aka. Oga landlord. Mr. Packaging. Oga landlord. Olo ti mere. Ekwemu. How? Mana Oga landlord, legi oke ibu fan. Ụdarụ ka fan na ahụ ihe kwubiere ọga. Hey! Kịta ka ịdịbe ka nwa mmadụ nọ. Imi nri ya. Ekwesịrị akpọ mmadụ onye Igbo ya azụ onye Igbo. Ka awụdo onye Igbo even though na enwere mixture of Igbo na Igbo na ndụ gị. Mana ka ewu beautiful regalia. Oga landlord is not the beautiful ta. This is Oga landlord. One focus dị na adị. Kai. Oga landlord. Ọgụkwa ihe. What for you? Nsi gị na magic needles. Enwebeghị ihe hụrụ. Enwebeghị ihe hụrụ. Enwere ka ị nyere m the other day mmiri. Ọ dụkatara m ụgwụ dụka ike nwere ụdị efe nọ. Biko achọrọ m itest go enwere mmemme ndị Igbo na-eme na Canada. Ndezi nga na-aga ndị agha yite nke anyị gị na. Yipụtada ala ka m test ya ka m lụta ọga. Ya da lụta ụlọ ọga. Dị arị gị mma afọ m. Ngaje tọpụtụ. Okay, no here. Tọpụ let's go. Get it. Ị ga-ahụ otu ị ga. Nga. Lekwe na oke mmadụ kwesịrị iri. Ọnọdụ ma Mr. Packaging na ngọrọ iwu. You are a Onwebeghị ihe hụrụ. Kita ewo apa Imo. enna m ledu mo Isi change up for time. nwanne m nwere ihe tọrọ ngọ wa wotu mbịa ya bụ my tenant Your tenant. to ọ ihe ọ na-arụ package ndị mmadụ enwere esi na ịhụrụ m na beri ala sị gị esi na m mụrụ oke mma ọ bụ ya package m keta enwere ihe ndị Igbo mere ihe niile ime ihe niile. the best the best ekere m rope ihe bishọp na-eke n'utu mụ na bishọp anyị bụ otu edi nwere ezina ya adịgo teledazụ nwoke ekwuchi Chief, ọkwa ihe gwara ya. Ka m testgodi ya ma. ị ga-etest because ihe a wote ndị Igbo Test kwesịrị one no. Anybody. Awanu m onye Hey, aka ọrụ ga-ama na mma aka ọrụ igwe obodo anyị wuo otu na igwe buru aka jikọ nwaanyị ndọka ya Chineke tiga na abụ tiga aka ya kom shege na ho akwa me IPO Maka akwa me IPO akwa me IPO ọ ga-aka gị mara ege akwa me IPO diwa mje enwere mgbe efe ị ga-eme jiri otu erudo mgbe ije okwu Ezogu no. Hey. Tai. Igwe bi na mbume abakata nkịta ya wọnụ toto ngangam nwoke ebe nta n'ime sọrọ m were kwado fashion m bụ na ahụ tụrụ m ezigbo ka ikiri echa na iticha gị mma nwa ya ahụ ọzọ a ga-atụkwasị enyela m ya edoche maka chukwu Side ụkwụ gị ahụ nọ ihe like chara nnọọ. ele measurement onye jikwa ọ hapụdala measurement onye ji gwa ihe a ga-etere gị ugbu a wụ chief bracelet ke wụsa n'ala aka ka eyi n'ahụ ele measurement onye jikwa asị nke wụsa n'ala aka ka onye a ga-eji measurement gị akwa enwụdụ ndị ogologo ihe nọ onye ọwawu dị design ka ọ na-awụsha na agwadu design ọwa I don't have your problem. I don't have your problem. Now do my problem. Get your problem. From you, why you come regular?
Magic in the day, Yakoya disco. Latest bride in Abu Dhabi killing the man. Let us show you. As soon as the top of Bono, let them know we go up and Izaga, the Quang Hanobulo Bishop or so. Oh, Lepem, Igbo Binampum. The good to go for him. Give men. That's. I don't know your problem. Okay, you tell me what I may be shall life fashion. Oh, magic need to keep together. I like your money. That's am I going to shut? That's the whole penny level one. That's a one shot. I'm new with shortcomings. You know that. Are you so busy? So sorry. English. Made with short bread. They were here. In my business. Yes. The fashion. Okay. Otu ntị nshigoro oyi. Ị ga-anọgide nụta ka ga-egbugbu. Chere na FM. Chief. Okay, man, ọnụ ọjọọ gị a. Listen, biko ewere iwe. Ọwụ no time ka she eme ihe. Yepụrụ m ihe. Mind the ọnụ chief adịghị mma. Ọnụ chief adịghị mma. Chief ọkụ ịhụ na ama promotion ka ị na-emesiri m na. Ndị nepa abara here and ama m na ọgwụ a na-eji bio maka achọghị ịnụ na aka ọtụrụ ọkụ onye nkwabịa ya bụtụ ha mkparị m nwetara nga taa ị gaghị isi ọmị kparịrị ka ọgụ kparịrị onwe gị anyị nọ n'uwe mụ na Magic duru yi wepụta otu uwe akwa ire gị bịa lelechaa ndị ogologo ịzaga akwụ n'elu gị sọwa otu ịnụ gwa ị na-elele anya olu adị akụgụ imagine the question they be guzuro ngam guzuro enwe no na height gi ji one naira also enwe real person no na height gi see let me tell you short men no not short men people of my height people of your height people of your height elebe height all so ndị nwere akpọ height imagine na kedu height ihe wo height cent enwe dị ihe gbasa height na ntị ihe ga-enwe IBP o ihe wo nwoke m laba ibra bịa kọrọ m ọkụ nepa ọkụ nepa ka a ga-amụ ego ka m gaba ahụ ụda m ji eji a nwoke m gaba biko mụla gị na-eshi kọrịkọrị amadị m ọsọ kọrị ka nwunye gị na-eshi gaba dị anya m nlegharịa m anya dị ala ka ịhụ gị n'ọkụ ide esite onwe gị n'ime ide anụ usi m ịdụdụ usi m hụta m na-esi enwere otu m si nwee love with bitter leaf otu isi esi olugbu now shiwakwa ọnụ mmisi olugbu ebe sọ na mmisi olugbu maka chukwu ndụ gị ga-elekọta ilu dịsi ya agwụ ebe ị na-esi adị mkpa ma ha ka m wurere akwa fọm